Ogini, que na uma bofia. É? Okay, ó. É vivo, Zé. No drink. Bana ba so one dariku and one am lamanam. Aga me juri ndi Louisiana. Ai na rusa ahụ siri ike. Mana o sighi ike karịa chi anyị na-efe. Akwụkwọ nsọ mere ka mmata that na our father owns the land. And onye ọbụla na-efe Chineke kwesịghị ha ga-eji mmeju ise ndụ m oyi ama m nga nchere ọnụ nweta unu mana so ndụ nna nna anyị ha ma ndị arụsị anyị ha awụ ha ndị ara ha elegharịcha anya nweda onye ọzọ ha hụrụ ha sụ Beyonce gawa nwa m gwapụ ụkwụ asụ Beyonce gwapụ ụkwụ te ha bịasị nọ sọgụda wọkụ onye gwara unu sọgụda wọkụ back in Louisiana nga mụ na Jay-Z ha na-emekọ ihe nkwụkọta edetuo ya edetuo ndị na-ala ka m kwu ụgwọ ụka achụwa m cha ka ụmụ asịsị I don't give a damn. What a mess. Muna chọrọ ya o ma ọ na-achọdị ya ka m ga-ehụlụ ukwu arịsha ka nwee a na-emejaja m ka mmadụ m ihe ya arụ ka arụdụ m onye na-erisha ala nyekwara m aka
akara eruola ngwa odibo gị abịaruokwana chekwa ya bijiri chegide nna ya oge mgbọ ọdụmọdụ ka uche gị ka o mezuo Chimaobi nnọọ ịlatọdogo n'ala ndị mmụọ site taa gaba aha gị ga-abụ Ogwumagala n'Ụmụobi na-akwadosi ike ị ga-eji na-arụ ọrụ ike ndị ke nna gị na nna gị mụ ọ rụrụ n'obodo a kwadosi ike Don't you have respect? What kind of a woman is this? Can you respect your elders? I have respect, but to who? To who? I have it. I'm looking for who to give it. Here! So we are nobody, eh? I'm the man. What Harricha? Here! Get wish you can copy. Where you are, I want me. Bomb me. I got a moment that you go yara. Oh, Tom, no way. What time do you go yara? Eh? Any language, what that sham and do. Well, position you know, my son. Like what? MLA election, a winning quellenum. No, but I chop him cha. I want to see your cocoa. Biasi Brappo. I chop.
Hey, I'm actually not take I'm proud. Ragun no. I can imagine me fellow. If page me ang fellow. Mo. If be rato. Lota. Give agam no get data come. Ni ma fam. Oh to him the moon. Gakwa gabuji kure hogu. Gakwa ha sum sa Ebu no were let you mob. Nekwe no nyishi. Uku odumodu. Shiteta. Chimobiga. Okay, gunu go sushi. Chimobiga. Gakuna kaka. Chimobiga lano ni. Ankatara. Ketba go anya ba. Mazo ndu maroka. Agwagwara m na iku guzo nga na ibe ga eri onye ara na-ekwu. Mụ maazị ibe. Ihu ụbọchị taa. Ọ masị m ngọdụ ukwu. Achọ m ka onye ọbụla mebie ya. Ego tata anyị nwechara obi aṅụrị ka ọ na-akwefe m amalụ. Ele onye wee Mike erie. Ilekwa anya na-enyo. Onye wee beta. Ifra onye Nna ngwa let's go. Let's go back Ibe. Brother. Ami. Nke na akwụkwọ akpa gị. Ọ dị gị chọọ ime njem. Yes, my sister. Achọrọ m ịla n'ụlọ. Ka m laa n'ụlọ ga mara ihe na-eme n'obodo anyị. Kedu ka mmadụ ga-esi anyị nọrọ mmadụ a na-esi mmụọ. Ọbụrụzi odumodu ka a ga n'ahịa. Odumodu gbuo mmadụ togbuo mmadụ echi. Asị ka ga-asịsị na-enwezi onye nwere ike ịnapụta ndị mmadụ n'obodo anyị. Achọrọ m ịga n'obodo anyị ka m mara kene mmanwụ chiri ya ọzọ ka m gwa ya na enwere chi nwekwa echi, gwa ya na enwere ike nwee ike. Kwe na aghọta ihe nna gwa gị, obodo anyị a ga-anapụtarịrị ha na-agba okpiri nke Ekwensu kere. Brother, adịrọ m aghọta maka na njem ga-enwe isi. Eso? Ife ụlọ ga-enwe isi. Brother, ka ihe ọ ịgwa na ị na-emelu m otu a sọsọ gị nwa bụ sọsọ nwanne nwoke m nwere. Hai, brother, ịmaala anwal na odumodu bụ ezigbote aja arụsị onye ọbụla na-atụ egwu. Why risking your life? Amarachukwu, ọ bụ eziokwu na odumodu bụ nnekwu arụsị onye ọbụla na-atụ egwu, mana Chineke anyị na-efe adịrị atụ odumodu egwu. He said every other power is under his own power. Who can challenge our Omega? Who can challenge the Master? Ọ sị ihe ọbụla na-abụghị atụmatụ nke Chineke anyị tụrụ na a ga-ebibi ya ma laa ya n'iyi. Odumodu abụghị atụmatụ nke Chineke anyị tụrụ. For that very reason, anyị ga-eforo odumodu, foro ma ndị niile na-agara ya ozi, ma ọ bụ na ha ji ichegharị, foro ha niile mee gịnị? Fụbaga ha n'ọkụ. Ọ sị na onye kwala anyị ikikere iji zụọ agwọ na-abịa ụkwụ na ha agaghị emetụta anyị ihe ọbụla. The power of the Almighty is the supreme. So there is nothing Odumodu or any of its servants can do to me. Uche atụna gị. Brother, odi ile ma dozi kwa mma o. Imekọ na ọbụ na m amaghị niile ị na-ekwu. Akwụkwọ nsọ na agụ mụ na esokwa m agụ ya. Kenge bụ na ịchọghị gị nwanne gị nwaanyị ntị, brother, biko zie enu. Brother, chukasi mfo na na were obadi. Brother, biko. Brother, biko lapụ njema. Brother, biko zie. Oh. Amarachukwu. Brother.
ike niile dị n'elu ma nke dị n'ụwa ma nke dị n'okpuru ụwa ma nke dị n'ime mmiri including that of odumodu ha ncha nọ n'ọba aka Chineke. Ọ bụrụ na ị nwere onye ị kwesịrị ịtụ ụjọ, ọ Chineke nke so niile nke ndị agha, onye pụrụ ibibi ma laa n'iyi atụmatụ niile nke onye iro. Ọ sị ya, I am the only God who can destroy even the powers of the enemy and destroy the source of the powers of the enemy and then consume them with fire. Oh. That is the only person you should be afraid of, and not ordinary human being, not ordinary osisi atụrụ, not ordinary man-made God. See, I have the word in my hands. This is the power. This is authority. Ihe awụ ike, ihe awụ mma agha, ihe awụ mbibi, ihe awụ nkwubi okwu, ihe awụ nwere onwe, ihe awụ ịtọpụ n'agbụ. Ọ wụrụkwa ma ọ bụ sọsọ na ịma ha ikikere nke ị nwere dịka Nwachukwu, maka na ọ sị na onye na-ege ikikere nke eji azụ agwọ na-akpị ụkwụ na ị ga-adịgoro ha n'elu rituo, onweghị ihe ha ga-eme gị. So abụ m nwa Chineke and ama m ikikere nji n'aka. Ụjọ atụla gị, nwere ihe ga-eme. Broda ka ihe mere iji eme m ihe a? Ka eme ji wechi ịgba ọma obi broda. Ọkwa ofe odumodu a na okwu ogwu maga na ka ekwugide. Nne na nna anyị wee nwụọ. Awedobezi anyị na ndị enwe nne na nna. Broda biko zienu. Broda biko nu. Jiri maka mụ. Okwe fọrọ m n'anya. Broda ya ghọta ihe a. Ịkwesịrị ịghọtakwa n'ihe a na-akọwale gị. Biko broda biko zienu. Achọọ m ka ihe ọbụla mee gị. Broda biko zienu. Biko zienu. Biko. Broda biko nu. Ụjọ atụsịla gị. Chukwu okike. Okele enu ka na ka ife a na-afụ ya na nke ada afụ ya. Ọkwa bụ nga nkwụwa nga ndị bụrụ odiwodi. Gbodike eji m ọjị n'aka. Mụ abụ ogwu m aga na ji ọjị n'aka. Ọ n'iru yu na-asị gị ekekere ụwa. Biko, bịa nyere n'anyị aka. Ụtụ gbakwa n'igwe bụ alụ. Achụtaghị ọ dị adịkwanụ mma. Adịghị ka ibe na-alụ afọ. Isi biko Chukwu nekwa ọjị taa na chi eweru a sị na egwu ụzọ egwu ọnụ. Chi nwata kwụ akụ. Isi na anọ m n'iru yi. Odumodu ike n'ụtụtụ maka gbagbulu enyi. Ọ bụ maka adịghị n'ije aga n'iru. Ọkwụnụ si ebe nnọ kpọnata m si m bịa nọrọ ana. Isi na ọkwa agụ ya n'aka melekwanụ m. Ọkwa agụ ya nwata n'aka ọ dị eli ya. Onye zi nwata buru nne jebe afịa, ọ ga-araju mmiri gbu ya n'azụ. Nsịkpọ ajọ iwe ka ọ bụ. Onye para ọba jebe afịa ma ka ọ zụta. Onye jiri ọgụ jebe ugbo chọrọ ka ọ kọta. Ngwa sibikonu isi bụ alụ nọ ya bụ ala agụba, ọkwanye aka agụba ji malụ ekpuru isi. Nsị na akịrị gbakwa nụ m ya gbalụ nwunye di m. Esi na nke m ameme anyị na-aba nọdụ n'ife njikwa anụmanụ bụ ịgba ọsọ. Ndụ ndị ụmụ obi, ndị nwoke ndụ nwaanyị, ndụ mmiri, ndụ azụ, mmiri atana ma azụ anwụ na egbube ekwe na ugobelu nke si ibi ebere. Ya gosi na ebe ọ ya ebe, ọ bụla aja afọ. Onye si ka ọ kwụrụchara anyị n'ụzọ okwu jiri nye anyị. Onye che nke ọ ya eme anyị, ọ datida anụ bie ka abịara ya mgbalụ. Nsị ekene onye ọma ma na-ekene agwụ. Ekene eme ya Odumodu. Ị na-emere anyị ife ka anyị atọ ọjị nwa. Nna ndụ ka ị na-ekwelu m egwu ndụ esi ka o gbuo ya gbuo onwe ya. Ọ bịa ya egbughị egbukwa n'onwe ya na ọ bụrụ aja ọgwụ. Nsị na mụ onwe m ya adị wee na-ejelu ụlọ ozi ka o si kwesị n'anya ya na amaka nwata epempe ike nga akwụkwa n'ọtọ na maka arụsị epekwanụ mpe n'aka na abụ ka eji ebu ya. Maka na ya amanata ọzọ mana iwu na ọzọ ya na ọkwa ya na uriri kama isi ya akwa nwụrụ n'ime ite. Ọchịchị ụzọ ya na dinta si gba ọsọ n'ime ọfịa nwere ike atụ egwu. Ewere ya odo n'igugu. Nekwenị ya taa na ile ọjị ta n'ile mmadụ. Anụ na ile ọjị na-ata n'ile mmadụ. Nekwenị ya anaghị nọ bie ebebere ugobelu nke si ibe ebene. Ọkwa ya iji bịalụ. Nekwe na ọjị ya Tim Chioma ụtụtụ eborukwe abịa ọ bụ tata ya zụtara anyị iru ọma biko nụ. Ọ ka ọ dị o. Odumodu mmanwụ. Odumodu asị na aka esi egbu ngwa anya osi na mma akpụrụ nkọ. Taa bụ taa, echi bụ echi, bọsa afịa ịzụ ọ na-eke ngwu. Onye si na ife anyị na-eme adịrị ya mma, ya ji ọ na-eke mmụọ.
ọbata onugbu nya arọ na arọ nya wee tewe oghe o mechaa akam ya etinye na shuga ọ ka ọ dị o mechaa nya bụ tii nya nwa ọnya n'ọgwụ ya etekwune ma milk ka ọ bụ onene ka o si adị a sị m ọ na-achụ anyị biko nu ndị mmanwụ juru eju adaba n'ikpowe ọ ka ọ dị nna lee na ọjị abịa iya ọjị abịa oberegere ebe ka a na-ekenekwa n'eze mmụọ a sị na kerike na-azakwa n'izu gabara ọkwa iju na-ekpuru ọkpụrụ ikirike ya na-eje ịkwanụ nzu anya saa unu gbalụ na onye ọgụ mmụọ gbalụ na ya ọgụ mmadụ onye kpọba anyị ibe mmụọ kpọba na ya iyi onye kpọba anyị ibe mmadụ anyị kpọba ya iyi onye kpọba unu ibe mmadụ anyị kpọba ya iyi tụọnụ nzu n'anya ka anya saa unu tụọnụ nzu n'anya ka anya saa unu iya ọ high star ka anyị na-ayọ chukwu high star nke onye na-eme ya ga-alịa onye na-agba bọọlụ site olie bọọlụ onye gba bọọlụ lacha oroma ọkwa nnene ọka ọ dị nzu iya ụzọ ndụ a sị na ọnụrụ ajọ nwaanyị bụkwanụ nka di na onye ajọ nwaanyị na-esiri nri ọ na-anwụkwa n'ike ọka ọ dị ụzọ ndụ nwanze eriju afọ site egbe ata ka anwa ọka ọ dị odumodu na-enekwe nye anwarụ m n'iwe gbasara ọgụ na ara agbalụghị ọgụ a na-agbalụ ndị mmụọ ọgụ nsị akpọ na nrute mgbe nne m ji agwa m okwu osibode n'igbo nwa m biko ranụ mmanwụ aka nsị akpọ na ọgwụkwa nna ọnwụ na-egbu ndị na-eme mmanwụ na-ekwekpọrọ anya nga nwa wee lutu m n'ọnwa ọkwa nnene olile enwesị ka aliwe na eliwere gị ọkwa enwegbu ya ogbu ya na ogbuwere gị ụzọ ndụ ị chọrọ ịnata bịa nwa achị gị ọnwụnwa ọ dị egwu na-ekwe mmanwụ ihe ndị na-eri ka ndị na-asọ ọkwa ya masị m onye rikwa ọjị kpanụ ya nkụ arịarị agbada kpọọ odumodu olugwe ka o si elu omekwe ka o si eme echere na tabịa nụsa ọkwa na ọgụ nwa lili nne ya lie nna ya ịchọ ka o likwe ya ịma na ọkụ nzu dee ebube ọ dịka ọ nyụrụ anyụ mana ịma na taa bụ taa echi ya abụkwa echi ọkwa ya nataba ụzọ ndụ nataba odumodu okwu na olu oke o si elu eke mmọnwụ ekwuru m na ike nga adịrịghịla awa anya nkụ ibe agụ je mihile dị na mba ka oyi odogwu ogwu mahagana dị kete yete agaba ogwu mahagana dị kete yete ekwu ụmụ nọrọ ụnọ ya ekwu esie akwa nke zuru m n'ụzọ je wee due m ozi gị nyere m osisi kpọrọ nkụhụ na-ekwu okwu si m wee lụ kwubele ego okwu ọ bụ mụ duela onwe m osimiri atụ nnu kedu izi ije oluo mgbe nne m ji akpọ m ajọ nwa odumodu na tabakali odogwu odu mahagana ebe otete odogwu ogwu mahagana dị kete ya ete nnegwu mmọnwa na-aba ntị ka na-aba ji asị na otu dike mụrụ odogwu a na-amọrọ ndị ka aka mmanwụ fụrụ m n'ụzọ jee wee due m ozi ọkwa gị nyere m osisi kpọrọ nkụhụ na-ekwu okwu odumodu si m welu kwubere gị okwu aka m dịkwa ọcha